nwa ga-aghọ nụ ma abịa ọ bụ ka ọ dụ egwu a ka a na-eti odogwu Sir John Obinna Okeke odogwu nwoke CEO Best John Auto Venture dealers in all kinds of Japanese motor parts Hyundai, Kia and Mitsubishi also Nissan oji spare parts eme ọgọ na-ekenekwa eme ekene ọ na-atụ kenekene kulu enwụ na si m ijebe ejebe ije awụrụ ụbọchị ndụ kwa pụtara ga ama odogwu bọmbọ eze ome ọgọ aka ji spare parts eme ọgọ ị ga-adị ka echiri echi ada agwụ agwụ na si m ijebe ejebe ije awụrụ a sị m onye na-achụ gị nwe ada onye na-achụ nwere kwu ada oji mma jide agwụ odogwu n'Enugu steeti ọ da-adekwe aro shahara Chineke na-asị n'ụwa onye bụ nwanne ya na mmaka ikofu nwanne gị n'anya ka isi fo onwe gị ifu nwanne gị n'anya ka isi fo onwe gị na onye na-eme njọ eri okwe aga ụbọ onye na-eme njọ eri okwe nwamba aga na akpọ ogene oya dalili ngwolo oji madidagu ofotigburu ga ajọ mmadụ ana merero gembelo oji madidagu na osisi furu ga atụ nkwe oji spare parts emogo onye tụrụ ife iji wee dị n'ọrị na ndebi elu eti eyu ana ya ta ija ni makepu aka happy birthday. Congratulations and jubilation. Many returns to the Majidago. Asimoka miwe wada karumeshio. Kama wana mudi wewe. Oji Madidagu na kene kwa meke no na tukene ngene kulu enwo no so mu no bodoro na zema na lo. Na shim ne ga di ka chi na cha da agwu agwu. Akwale ga ke nwamba aka na akwa ido ugo. Oji Madidagu na kene kwa meke no na tukene ngene kulu enwo so kwa.